Bishop Ndewo. Hamburger Beba. Yeah. Refona de wana na gebilo toke lazo. Shift to cha no dia shift to that oche. Shift to cha. Keja ya padense. Kebranga jagese ine meshata tono. Onu ga one meshe meshi. Onu ga one meshe meshi wa bingo. Branga pewe mano. Yeah, ijere sandal. Ijere sandal. Mba. Lazo. Hapu phone na lazo wa bingo. Ajo am give me ijere sandal ke bia pure phone. Lele. Ke okwo de kwanu ko ye mere we balance. Aro lo kwa. Na mo kwa me balance. Aro ko garo. Ah. Olo. Attention. Attention, ge wuru kwa kokolata ga onu ka oye kalepa. Onye nwere nkwo kalepa. Attention, ge Atisi wa bingo. Attention. Atisi. Attention. Lele. Mwa ni ne branga metra attention kaga mma. Branga mege konyokwa ya mere onye fu okwu okokpa. Branga mege onye fu okwu okokpa. Lekwe ko bongo. Iji bongo mere short neck. Were phone oge. Enya bijara ni ma alo. Bijara ni ma alo. Ina adono ka ihu kan share bara support. Bijara ni ma alo. Ama ke branga bia me ka shine this boy. Kanu wala kati bajepo ganya ina abija wonyaka Onye goof imo dole no lad engro this afternoon onye goof onye gbanarie imo dole no lad engro this afternoon Chineke agbago ọkụ ma bingo lekwe ka ese gị ka pick up lekwe ka ese dị ka gị ka pick up lekwe dị ka kapila lekwe ka ime dị ka nsha gbata first kwe kpara ihu n'ọkụ onye lekwe kwe eshekwa ihu ka nwaanyị eje m ahụ gị na Owerri eje m ahụ gị na Toyota ahụ n'anya anyị mpụta m akọ gị anya gafe lekwe ihu gị ihichapụtara aka ekpe n'isi lekwe ka ihu gị dị nwụrụ nwaanyị agaghị m ekpe gị ịhọrịara m nwa nwụrụ nwaanyị gwụrụ mmụọ nwa agaghị m ekpe gị ịhọrịara m nwa lekwe ka ihu gị dị lekwe ka gị ịdị isi ka akụrụ ga-ebi isi ịmanye wee ịdị isi ka akụrụ ebi isi ọmụ aka ịgwara ka imeghe kọl ịdị ka akụrụ ga-ebi n'isi lekwe ihu gị apịtọọla gị ya pịtọọla gị n'ihu nye nwaanyị m alụọ bifọ ọmụ aka ịgwara ka imeghe kọl nye nwaanyị m alụọ bifọ nwaanyị m alụọ bifọ gị gbere
Amwa ke gwa ki mega call. Nye nwa alụọ ndị mkpekọ ọnụ dị a na-agbasị mmiri dosa ọnụ gị ọfụma E gwa gam ki mega call. gwa ka m na-agwa dosa ọnụ gị ọfụma abịjawa n'ọnụ nke imega imbe dosa ọnụ gị ọfụma ọsọ ndị mkpekọ ọnụ dị a damn you ịdị isi ka ịdị isi damn you ọgbọ pọya ma alụọ ndị owere ma ahụ ọgụ ọkụ n'ike Kele Rosanna. Ga ho mo ku n'ike. Ndị owere ahụ ọgụ n'ike ebe ya nọ saịdị ebe owere ebe ndị ma ahụ ọgụ n'ike Kele Rosanna. E je me e ja akpọ nwoke ibe. na je ka na-ekwe ọbụrụ ndị kpawa ogwu a ekpe ihe ịga ga-akọtasịala aga m elebe ga ya Bingo. Nwa bingo ihe ọwụla enwụrụ mmụọ gị gara aga kpakpara orio onye riri eri. Damn you nwa bingo. Ihe ọwụla enwụrụ mmụọ gị gara aga kpakpara onye riri eri. Undertaker. Nwa busu. Onye gufu. Enwe agụrụ ga-agụ ndị ọbụla ga-abịa beri ala. Ị ga-ahụ m ọkụ, ị ga-ahụ m ọkụ n'ike. Ị ga-ahụ m ọkụ n'ike. Okay. Kele Rosanna. Eke ihu ya dịkwa n'otu ka wonye. Bịa madam ịpụ dati n'iyi n'isi. Ebele ebe mbụ? Mba. Eh? No, sir. Ha bụghị bịa nga. Yes, sir. Oya, dati n'iyi na ya wepụcha ya. Wepụcha because ị ga-anọ here with me anya gị meshe meshe. Remove all of them. I cannot tolerate it again. Wepụcha all of them. Nka tiri etie so ọ ga na-afụ m ụfụ ma m chi wepụta ya. Asị gị wepụ ya. Wepụ ya. If you come here, let me see your natural self. Cheka m wepụ ya. Ewepụtala m okwu. Ewepụtala m ya. Oya gada miro gị lụọ onwe gị na. Agala m na miro. Oya, achọ m that touch down. Enwere ndị iche dị before n'ugbu a. Yes, sir. Ele ihe dị iche before. M bịara ihe mmadụ. Na mbụ ị bịara iyi ihe a n'anya. Ele ihe dị iche. Nke ugbu a mara mma, nke ugbu a mara mma. Bịara gị were ihe tikasịa n'anya gị masị iyiri okenye abụrụla ọnụ kemgbe gboo masị ọwụ ihe iyiri na nke ụna na makpa ihe na-eshi ajụ unu ga-adị dachara kọwara onwe unu. Okemara ihe ọ bụla mere ihe na-abalị ihe akwọ dum. Ama m. M ga n'iru mewe gị interview. Confirm ihe m na-agwa gị today. Ụmụ nwoke apụkwa ihe m na-akọrọ gị. Otu iwepụrụ ihe a maka Chineke kere m it is so naturally beautiful black. Na nga bịa were ihe enwecha na ya yicha jọmpa etiri waya. M ga n'iru mewe gị interview. Aya, ewe phone na gebila tọkị lazụ. Chem na-abịa ka ndị sa phone ọfụma m na-abịa. Hey, Lanya, don't waste my time here. Don't waste my time. Ka ndị sa the phone ọfụma m na-abịa ka m place ya somewhere. Lasso, get back at them here. Ask again, Lasso. Emo tesa ko straight again, Lasso, chile kabagoko.
Here your whoop is. Listen, don't joke with me. If you joke with me, I'll block you here. No problem, sir. Here your whoop and take a wapa. Oh, Nika. Neka key in here. Anom na yard. Nakimra. Anom na yard. Oh, Nika. Tonwa. Pago Jaro na printing press. Mba, sir. No, sir. Huh? No, sir. Maga wanyan kuzi. Mba. Let hotel giji hotel and then anon ga apparent ga akwụkwọ. Huh? Sir, ma'am. Irela ihe mbugharị mbụ. Mba, sir, mba. Ị dị afọ ole? 22. Gịnị ka ị na-arụ? Ana m ere akwa thrift ọkrịka n'ọkwa school. Ị ka nọ university. Ị ka nọ university akwụ ya? Yes, sir. Ele school na ịkụga? Ndakịadị. Gịnị ka ị na-agụ? Science Laboratory Technology. Okay, what is the science? Ma'am. What is laboratory? Nwere English ka nwere Igbo. Where English? Laboratory is a place where we go and do tests. That is laboratory. In my laboratory, the place you go and do tests. Then, what science? Ma'am. What technology? Ma'am. Emma, Ibera from interview. Onye kwugara gị school fees? Mpam. Paga kwugara. Gịnị ka mpaga na-arụ? Mpam na-arụ with Las Vegas. Arụ ngaja Las Vegas. Then Ibera mmeghe interview. Yes, sir. Emma ihe science. Emma ihe laboratory ego. What year ka ị nọ? Anọ m year 2. Ị nọ year 2. Ị gabe dị farm agụmara gị. Chọrọ ịpara amụta were nne gị n'ụlọ. This man kwesịrị kwụrụ gị school fees na-asị gị gaa tụte dị alụ ihe dịrị me. Ya dị wicked abi. Ị nọ year 2. Ị gala deeper. Ị ka finish year 1. Ị sị gị nọ year 2. M ka finish year 2. I finish na aba year 3. Akwa year 2 wụ na university ka ị nọ. I mean na naked akwa ya ka unu nwere year 2 na ND ka nwere ND ị nọ year 2. ND na naked Chineke agbaghị ọkụ nwa bingo tule. Ị nọ year 2 na naked. How many years courses? All 5 years, all 5. 5 years. ND2 can kapro. Listen to me. Go and face your study. Na him na kwagana. Ya kwa ni feel that na. If you feel that nature can make interview and now. Nge make nothing come out. But listen to me, go and face that your study. Okay, sir. Well, because you answer to that question I'm talking now. What is science? What is biology now? To what is technology? What is laboratory? Yani ngine mia makachi nekina. Elo biji na school ngine era akwa na-eme ntemimo. Ana m ere akwa mana m na-ere ya n'ụlọ. Why is it you don't want to focus on the education egaga? Achọ m ina eyere onwe m aka na school ya mere nje ere dị akwa. Imo bi ni weke. Mba sir. Ima prof. Yeah, I'm a prof. Go and ask him who is MC Bishop. Oga again. Okay, sir. Ima well go boys. Mba. Go and ask all this from your lecturer 1 to up. Ask them. Ima ne ekpotachara ndị ọfọrọ sai macha m. Go and learn your your course. Emotachara your course. You roll level log will remember the interview. Okay, now you are finished. So that's all to it ever for now no indoor. The she can manage when ka hichinaka. Okay, sir. Hello, Bishop. No boge bianga. Mba. Then let it be here again. You made me interview the last time he just wrote wepu me immediately, sin I'm not judge.
Ibere church again here. Mba no na hey. Oh yeah, the way phone now like maybe you're talking last. Egala na ebe tagayon eji apia epo okwu nwanyi. Egala na ebe tagayon eji apia ebe epo okwu nwanyi. Echi na amugi na asupla inside. Nwanyi we hafugi la n'ihi na amugi eru ehu n'ishi. Ya dị ka the weekend. The waka go tunga tagayon. Ọ ga-we ịtawa nwaanyị echi na ga-ewewe kalipa. Ete so wonyu ka enyuwa. Maso kalipa onye tarala ayon kemgbe do. Aswara. Aha. Awo Nelson Chima. Prostrate is a Nelson. How are you? Aha Igbo gị Chineke agbago kebra nga bịa Instagram Nelson. Nwa bingo. I can see Chima or Chimobi. Asenge prostrate. Iba kesha no straight. How are you? It has something on a Bible. Ono go na be shlata tono. Ranga ge won oge. Ranga bia ge won oge. Aswara. Onya. Chimobi Amechi. Wo ye be. Amo Imo State. Ebe ni Imo. Imo local government. E da for le. I think 35. E da 35 lo be wan. Ge continue na aga gym house. Ataga yo. Afrafo le ge ba 40. Aswara frafo le ge ro 40. Ma bingo. You know 35 lo be wan. Gana aga gym house ataga yo. Amos go gi me by this age now. Yadika that's it. When you huru ge na ya gba na aka. Gym instructor. Ya ke ye shigara obi. Ga we hu wan na ga pa ya ka football. Kore ya ka table tennis. Because it wala yo. You change your balance na aba before you met travel. Elebishna no right. Anam Indiana. Eh? Anam US. No US. They ku ihu ambulance driver. Ranga in US. As well. Manga paga dendo. Ora cara baga. Mba. Umunne ga di ole. Them they are no. Mpago jera anwuru. Mba hedo ta ade. Pago jera otaba. Hedo ta ade Bishop. Mark Tyson. Egara ibuga ya na tagaji. Angukwala mmiri. Angukwala mmiri chọ nwanyị na alụ bu mayon. Amusuko gi me na ge nwa amu nketa ge bia nga bia. Ge nwanyị hafu ge chigbara ga ge bia hia. Ebere ma akwa. Ibutela Golombo. Mba. Umunne ga di ole. Ano. Onwere nke we onye ohi. Mba. Pilot dege. Mba. Imele nwoke na nwoke mbụ. Ya kwa. Ije agwụ ụra. Ike gwum. Ije agwụ ụra. Onwere onye otoro gbagburu na family unu. Mba hedo ta. Eweli igwe ọgbagbuole mmadụ mbụ n'ụlọ unu. Mba Bishop. Sorry. Hedo ta ade. Eweli igwe sa. All mistake. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ano. Ha? Ano. Kpọwa aha ha. Hey Bishop.
Yes. because Mereka beside na. Mereka beside na kusuk wike here na. Mereka beside na. Mereka onye kureko na ya. Onye agara sota na modelers baby so kusuk wike na. okay, Ngozika. It's not one ya. Ngozika. Lesson. Nkechi na Fumi. Telero sana etala Fumi mbo. Atom that touch no no my yes. I think atom that touch. So etala Fumi mbo. Bishop. Engru Fumi ara how many minutes Chineke agbaga ọkụ. Bishop. I na mechetezi. Engru ara how many minutes ko wa wase. Maybe 5 minutes. Ada mangute aka. Ija aṅụta ara aka. Bishop. Ka tụtara m egwu ihe no telefon. Amo wa joko. Wa Oluwa boy. Amo Oluwa boy. Otana mba, otana ụlọ. Ege yelo di mkpi na-eti. Para me na say abịawala m like as in Imo State. Abịamala m. Ebele bambo. Good afternoon, sir. Ebele bambo. No, sir. Akwe mani wa wala eme ba ga bali wa kwadu. Yes, sir. Nga di rume wa ge interview. Yes, sir. Every phone na la give you to get laso. The way phone na la gala of ma. Tano. Wow. Ele hilegem slag bia with phone oge. Slag bia with phone oge. To him na eku na. To him na gbagi na. I will call the president a big onions na tomato. E vuare. Oslo twa. So it will him na gbagi na msegeti liaka ge lo nyemere ga arrest. Onyemere ga arrest. That was a phone looking. The way for Nani who of ma. Asking you without the way close to your face. It's close to my face, sir. If you put anything there, they closer. No any change of sound here, man. Put here. Focus this place. This is a girl. Focus eba. Focus eba. Okay. If Naya. I see you are not serious and I'll block you. Honestly, If Naya. I will block you here now. I'm not joking with you. If not you're here. If Naya careful. Is that for left? If you have one, you say. The way for now. 25. The way for now, hotel. 25 years. Kebish now, no, you're Anambra State. Eben Anambra. Onisha. Gelekena, no? And the lacy. And they do twice. What phone and I record this echoing. I'll bring you down and I'll do it. And if I do it, I block you. If I do it, I will block you. You see what you only record now.
If you are not serious, I will block you. I'm not joking. I'm not recording. It's echoing. You say I'm not gonna. I'm lazy. Ntutu isi. Hair. You do more le. I'm a When you throw babrule na family uno. Sir? And when you throw babrule na family uno. No, sir. And when you apparede, no lon nag. Sir? And when you apparede, no lon nag. This girl, if some that Mba. again, I'll bring you down. Mba. Nigga, when you shuku. No, sir. Naga, when you shuku. No, sir. Mpago jasonso. Mom bakashon or the ginime. Mba. Gena nebo game or one you beg a lola kumbo. No, sir. If you get letters on sharp, I get a banshana hogan. Ah, mba. I got fenos on one could make it. Munaga de ale. Ise. Telephone and you go for ma. In your shim, in your mamma and I am boge putani again your mamma in a little bed. No, sir. Ma where's a Sir? ma where's a with a say with the who is so. I cook what dollar and bo. Mba. Gonna can I I'm lazy. Ashimo again. Ashimo No. they using hella Ashimo. No, sir. No, sir. Onyara belambo singing a tea biscuit but we go with resurrect. Yes. Okay. Yatram. Onye nwere ọgbụgba ndụ wit ndara nwa agbọghọbịa yela ndara na ụmụ nwoke letrala gị Udo atọ. gịnị ka ha rụra Chidera. gịnị ka ọ rụga na-eme ọsịsọ Ọ na-ele akwa. onye abụọ Ọ na-ele akwa. aha ha Emeka. Obinna. agbala ahụ ga-aka ntị mbụ No, sir. iji akpa ajị otele akpụ A na-akpụ ya. hit otele emewe gị ele ihe ị na-eme ma o mewe gị n'okporo ụzọ ele ihe ị na-eme Nwenye aka m ikuku a na-eku m n'abụ. hit otele ịma ihe we otele this girl hit otele emewe gị n'ụzọ ele ihe ị na-eme O nwekwu ya m na-eme, sir. ị na-eburu ya otu ahụ mkpakịrị ọnụ wit hit ahụ ruo n'ụlọ gị Yes, sir. okay. Kemgbe ụmụ nwoke tara gị nyụọla mbụ Ọ dị ka. elekewa ọ dịka enyụọla mbụ Yes, sir. ịma ma enyụwa ịma ma egbe gị ọfụfụ Yes, sir. Amarọ m, sir. gịsị ma ọ dịka wụ gịnị
Inobo ta gị check mara ma enyoa. Eh? Ọ na-adị m ka ma anyị gombo. Ọ na-adịghị ka. Ele otu si adịghị ka. So iji anọ taa ebuba ha amụ gị just nọ ya adịghị ka. Ele mgbe iji ama ma ele otu si ebe gị ma o ji adịghị ka. Ọ ya. Eh? Bishop amarọ m. Okay, mara m na anyụ. Mara, ọ na-adịghị ka. Next time, nwoke ọzọ tabaghị gị agụ akwa nwere bọket custard n'ụlọ unu. Ọ di m ga-atazi m di m. Ọka ọ tawazie gị ma enyobe gị were bọket custard dewe n'akụkụ kwọwa mmiri akwọbama mmiri nga ahụ nna. Yes sir. Ekuru mere ekuru ya na kọpụ tọwụrụ 1 cup agwọ ga-ebo ya wee ghe ya 1 nna. Ọ ga-eme gị enyo nna. Otele na-adịghị anyụ ma atawe ya. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? 081 32 567 582. Okay. Bishop Ndewo. They were only big camera to like a bag. They were only Motena Bar when he gets a picture together deep in Ga. Braga bed they won't Chileka come a bingo. Yes, they say camera about code. They say camera I bang Gahugi. You should Abuela Moko. Braga they will him. Oh, you try that guy Shinga Batuna. Our plan nigga be right here. Our plan. That's how Diana had do it. Eya weli shukugaso. Weli sigaso. Ke wili shi derem na screening. Yo for na la hebi yoto ke laso. Oh. Imulo ke de kwano ka showroom. Erege ngo ge erege 3 elet. Imulo ke yiri showroom awona plaza ke no. Oh, na studio ebe na no. Studio we hit the yeah showroom like this. Nga ki na ehi. Edoziri ofuma. Enya broko ko ga yiro ko talking lazo. Lazo. Attention. Asin ga attention. Oh, him ha. Imene gane. Atisi. Attention. Imele sodrimbo. Olo ombe na baba mgbajiri ụkwụ. Ịgbajiri ụkwụ. Ọhịa here gị ụkwụ. Ọhịa gbamere ụkwụ gị ji yi ụkwụ tọkị. Etigere ya ayon. Donna. Ahụ detin bịa na ịga ka onye ụkwụ tọkị nna. The team gburu karịa m na bọọlụ. Ana m agbasi bọọlụ ike. Donna. Okay. Were phone gị. Thank you. Yeah, easy. Enya wela n'isi gị azụ. Problem isi ụkwụ mere gị n'ụkwụ ọbịa kwuru gị n'isi. O mehuru gị n'isi. Ihe mere gị n'ụkwụ m jesi gị ndo o mehuru gị n'isi. Olo. Eleghị were isi zara aza bịa ebutere m na skrin nke a. Ọ wara ya agba gị. Sorry. Sorry nke onwe gị. Kodo. Aha gị.
Emeka. Emeka Onya. Emeka Nwankwo. Emeka Nwankwo eji aṅụ goof. Olo, ọ sịga ka nna ahụ. Nne na nna gị ha dị ndụ. Mba ha bụ anwụna. Donna. Orphanage. Son. Nwa na-enwe nne na-enwe nna. Gịnị gburu nne gị na nna gị? Ọwụ ọnwụ ha kara nka. Gịnị zara gị isi? Olo, asị na mgbe amụrụ mma m ọpịha ya aka ọfụma. Gịnị zara gị isi? Gị sasị mgbe a mụrụ gị mma gị apịa ahụ ya aka. Gịnị zara gị isi? Isi m dị mma apịha ya apịa ọfụma ka o pee. Onye gwara gị si isi gị dị mma Chineke agba gị ọkụ. Onye gwara gị si isi gị dị mma. Onye gwara gị si isi gị mma Chineke agba gị ọkụ. Ire onye ji batrị kụọ n'isi bịara nga bịa gwa m si isi gị dị mma. Onye gwara gị si isi gị dị mma. Ole onye gwara gị Chineke agba gị ọkụ nwa bingo bịara nga gwa m si isi gị dị mma. Iche onye ndị polisi na ndị nche ji batrị kụfụsịcha isi. Ọ bọọlụ ma ana m agba n'ọdị mgbe m na-agba bọọlụ. Lanya m agwa gị ma ị ga-akara m onye ihe zara gị isi a na Chineke agba gị ọkụ gị ya. Ndị polisi ejidere hụ gị mbụ. Olo, mgbe m dị small, mma m na-agba m ya, ọ na-agba m ọkpụ isi. Oke eji agba gị ọkpụ n'isi. Ọ sị na m na-enye nsogbu oge ahụ. Isi ukwu agbatara n'ọkpọ. Emụọla nwa. Olo. Ị lụọla nwaanyị? Olo. Kebe isi na-anọnyere anyị? Anọ m Dubai. Ị dị afọ ole? Adị m 32. Ị nwere nkịta? Enwere m nkịta abụọ. Otelere Osana. Iji ego gị gaa gụrụ nkịta abụọ dewere onwe gị nke na-akwụbụ ụgwọ isi nwaanyị. Iji ego weli isi gị azụ. Damn you. Iji ego gị were ego gị gaa zụrụ nkịta abụọ. Nke ị na-alụbe nwa nke bịa ga-agwa m sọpet. Nkịta pụghị ụzọ mụọ nwa ga-ego ya aha ka ihe mee ya baptizim. Agbara ya ọgwụ ọma mmụọ nwa. Ị nwekwara uche isi ga-ekwe ehu gị chee echiche. Ije ego gị gụọ nwa bingo n'ahịa dewere onwe gị. Ọwụ bingo ezigbo nkịta. Gịnị wụ ọwụ bingo nwa bingo? Gịnị wụ nwa bingo? Gị bịa gwa m sọ ọwụ bingo. Gịnị wee ezigbo nkịta? Bingo nwe nke anyị eri nsị. Gịnị wee ezigbo nkịta Chineke agba gị ọkụ? Damn you. Ilube nwaanyị mụbe nwa gaa na-agbafu fecha mmiri amụ gị na saịdị. Nkịta pụghị ụzọ mụọ nwa na gaa were aka gị ekpoghechi nkịta. Gị ego ya wara abụọ. Onye eriri eri. Hipụ zọlere ị ga-alụrụ. Ị ga-amabụrụ dị onye n'ụlọ gị nwa bingo. Ọ bụrụ na erugwe gị n'isi ya? Ọfụma. Iwe onye ebe? Onye Imo steeti. Ebe n'Imo? Ọlụ. Ebe na Ọlụ? Njaba. Ebe na Njaba? Egweju. Ije aṅụ ara? Ara nwaanyị.
Ọfụma na ọfụma. Ee. Ịgbala amụ gị na WhatsApp mbụ. Olo. Iji agba ncha. Mba. Iji ata akwụla. Akwụna, as no hook up girl, hook up. Iji ata akwụla ga-eju ọgbawa onye Igbo ka ewu gịnị wu hook up Chineke agbaghọ. Iji ata akwụla nwa bingo. Alụbeghị nwaanyị, aga m atanụ. Alụbeghị nwaanyị, aga m ata. Ego le ka ị na-akwụ ha ma ịtama ha. O dependiri nke ọ. Onye buru ibu ego ole? Ụlọ ọ bụghị onye buru ibu, ndị chapụrụ achapụ. Onye buru ibu ego ole na-ata ndị buru ibu? Mba. Pino. Ọ ka mụrụ dị Onye nwaanyị tara ahụ ga-akpụ ego ole ka ị na ọta na-ama ọtala ama ma ị ga-emechi ọnụ gị na-aga bịa dịra nga bịa gwa m pịnọ Chineke agbaghị ọkụ. Bịara nga agwaga m pịnọ ọta akwụla. Bịara nga agwaga pịnapịla. Ị gara gụrụ nkịta kpọta nkịta oke kpọta nkịta nne kelee ya nkịta nwaanyị. Gị bụ abịa gaa na-ama ata ya pịnọ. Ị gara were oke nkịta dewe n'ụlọ gị ya mapụ ha na-amatawa pịnọ. Chineke agbaghị ọkụ. Gị were nwaanyị lụgidie wala elube nwaanyị. Bịara nga bịa ekpogere m ọ na pịla. Onye riri eri. Isi adọtịa gị ka onye arthritis isi ede. Bịara nga bịa gwa m pịnọ. Nwa tara ahụ ego ole ka ị na-akwụ ndị tara ahụ ma ị gaa n'ụlọ akwụla. Mba, adị m aga be ha aga, ha na-abịa na nke m abịa. Sometimes na-enye $150, sometimes na-enye $200. $150, $200. Na Dubai o yuzughị dollar Chineke agbaghị ọkụ. Ekwuru m otu ga-esi wee ghọta the amount of the currency. Damn you, nwa bingo ịbịara nga bịa gwa m sị m ikwu otu onye ga-aghọta. Dubai ọ dollar ka ha na-eri onye riri eri onye ncha bịara nga bịa damn you isi ukwu. Ego ole ka ị na-akwụ ha na Dubai? 300 dirham. Na-eji 300 dirham ata hotele. Mba, adị m ata ya ata. Ọta na-ama ọta na-akwụla. Ijeji okpu ata akwụla ka eji ata ha without. Okpu. Ebere gị ugwu. Ee, ebere m ugwu ọfụma. Ị gbala ara mbụ? Olo. Ị ji aṅụ mkpụrụ ọgwụ ata nwaanyị? Oles ma panadol, isi na-awa m panadol. Ị ji aṅụ mkpụrụ ọgwụ ata nwaanyị ga-esi ma oles ma panadol? Ada aṅụ mkpụrụ ọgwụ ata nwaanyị, oles ma panadol, ọ panadol ka nna. Oke ije pụzụ aṅụ panadol before ga-erigoro nwaanyị. Mba, azị na ọ bụrụ na m gaga mechaa sports, ahụ na-egbu m mgbu, nwụcha ọgwụ pen. Ekwughe m okwu sports nga nwa bingo. Ekwughe m okwu sports ya ihe nkwu okwu nwaanyị ịta ya. Ị ji aṅụ ọgwụ ata nwaanyị this boy? Olo. Mba, adị m aṅụ ọgwụ, olo. Ị ji aṅụ alcohol ata nwaanyị? Mba, adị m aṅụ alcohol, oles ma agara m ụlọ egwu. Ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ị bịara ụwa? Ha ga-erugwu ebe 23 or 24. Ọla na akwụla, ọla na ama, ọla n'ụlọ. Ego inye lodi mkpu ị na-eti? O dipendị otu o si tọọ m ụtọ. Ọ tọọ m ụtọ ọfụma. Lanya. Ego inye lodi mkpu ị na-eti Chineke agbaghị ọkụ. Ọ tọọ m ụtọ ọfụma. Ana m asụ ude. Nyụpụ ya.
onye ude onyụnyụ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. Nigeria ka Dubai. Ejuga m nọmba ị ga-akpọ nwaanyị ọbụla chọrọ ka gị na-alụwa. Ejuga m nọmba. Ị mara nọmba gị akpọ ga-eweta gị kpọọ nọmba gị. 070 360 79584. Okay, mana ihe a ga-aba n'ihu akwụkwọ dum. But gwa ha achọrọ m onye dị slim. Isi ukwu ịmasị aya ọnọdụ gị n'ụkwụ ịchọrọ onye dị slim. Chineke gba